Because look at the bag. I love you. Kuna boye so wejero. Pienwe bi na aga. Kiwa. Besi na John ga no na. Na kwakache ebe ni ne zitachicha ya. Inugo. Je no so me na gi eso. Inugo. Nwa nwoke lati. Kengi na doka si onwudi. Ebe ke maro nne gebo. Iye so wejero. Ngwa je ke ga besi e wetara ai mai ka nu. Kadi ko pa ko se ti yolatene opara mmadu ono chi nene trouser hey Mesigo. Oh, come. I see. John. Okay. Una ne lute bana ni rimni. O le ken dore ne ni. Unu malako ne si me ya. Ozu olun. Unu me. Tronko no isi oku le ga no tronko no pa isi oku. Ara patana kuro bacha to. John ya ni bom neku. Fasi. Chomba te ba mu ga ko pasrai. Bom neku. Inugo ni Chama mfu. Mano tungeshi weme kega nzoro. Mano tungeshi mega ho ni rono. Acho kwa akụkọ. Ihe ọbụla go ụlọ, unu erie. Besi. Pepe super high seal. Ichanya n'abalị a. Ihe ọbụla go ụlọ, riano. Mmekwara ka ụlọ gba ọkụ, mezie ebe niile. Inugo. Kedu ekwentị gị? Kenke gị? Anna bam. Bye bye yo. Down koma. Butekwe ni nyena. Nwa di mma. Ngata kwani ko. Ehe. Bala ki gote mi. Bye bye. Ejo mo. John ma ha so. Gano goma. Ya. Very best. Oga Ubi ọma dị m. Ha! Ubi ahụrụ na-atụ m. Akwaka di na nwaanyị na-esi ịwa ike abụ ụmụ ha. N'elu obi m na-arịọ Chineke okike ọbịa mma ka ebi n'eluigwe si adododo o goziere m di na nwaanyị. O mee ka ihe niile ha tiri aka ka ọ na-aga serere werere. Ọ dị ka ọ na-eme gị ka gị nwere ụzọ ada. Onye na-achịkọ ọzọ?
chukwu mechefu ụtụkwara na ọga na madam si na anyị welekwu ego ahụ doro anyị nwobe onwe ka o zuru anyị atọkwa mmiri na akụkọ ebi ọkazi kebe ihe nke amụ kebe mmiri na ego nri ka o zuru mụ na gị na ihe bụ gị isi anyị na-ewu nri sọsọ nri ebumagwa bụ aga m enye gị ya nwate agbara ate onye mgbe na-atara gị n'ụlọ a kama ihe nyere afọ n'ebe ọ na-eje iri ka eri ọkazi mụ nwate nwagodi ya nwa ya n'ụka aha nke akpụ enweghị m ihe ọbụla m ga waka ka gị na ike ị na-eru ugwu onwe gị akpịrị ogologo John na onye a bụ nwanne nna m ọkwa nne ahụ naanị otu nwa nwaanyị nke fọrọ na be ha ekwe m ya ebe a ịkara nsị ka jodine ela nke a nkwa na nkelizi ka mara mma ntụkọta ngwa oyi na site taa gaba na anyị ncha ga-ebikọta n'ụfọdụ na akwa nke anyị biri n'udo ndụkọ mma daalụ dịka nwanne m nwoke bụ ji anyị si wee gwa unu mụnwa na onwe m n'ebe a ga-efu mkpụrụ nwaanyị fọrọ ọnụ n'ezinụlọ Johnson era bụ na-anọzi ya mụ na ụmụ m so wee bịa ka anyị niile biri n'udo dịka ofu ezinụlọ ekwerekwa m na anyị ga-ebi nke ọma ka ọ bụrụ ya gị na John ọkwụna n'ibe ihe okwu Jen, onye ka anyị gwara gị kedu ihe kpuchiri gị ichiche ọ dị ofe kedu ihe adịgide gị n'ụwa iwe je were kasịrị n'ite ofe ekwekwa aka ka ihe eme ka mmata na usekwu nne gị onye bụ nne gị Jen nne gị nọ nke nwụrụ anwụ nne gị ọchọka ndị ofe na-enye gị chine ya ndị acha ndị ha nọ ndụ ayakwụ ndị ha nwụrụ anwụ ma ọ bụ ọrịa otu ihe na-echekasị m na-eche m ihe a na-eri m ahụ na-eri m na mkpụrụ obi John ka m jikene gị eche ma Jen ọgwa anyị na nwaanyị anyị na-ebi n'ụlọ n'ọnwa nne mpa ya ka ezi ihe na onye ji akpasị ya agwa ọjọọ na-akpasị ya na-akpasịkwa ya nwa bisi ha jụọ m ngajụ onye ịjụ ọnwa ọrụ John bisi ngajụ onye ọ gaghị si onye ka mma si onye ya mana nye ebere mma batakwa nwa ụmụ ntakịrị ha na-akpụ Jen ya ai chema gwago
ihe eme ya nga ọwụ na gị gwara m na nsogbu dị nsogbu abata biri ebiri nwa nne m na-egwegwe m na-egwe aka m akpa abụ m na ahịa adịghị ọkụ ya agwụkwa m nri na-egwe m mma enwekwa ihe oju mmiri ọ zụ egwe na-egwe m amakwa m nwaanyị nweta ya ebe a nsogbu gwụkwọ ọnụ elu ji m obere nwa nwatakịrị mgbe ya dị Kechi na-emeba nya idukwu ebe a na-enye gị sọsọ onyonyo ị na-ajụ m enwe ime je ichefugo na onyonyo so n'iwu ọhụrụ Emily nyere anyị eje biko ka eji ugbu a efi kadị chọọ ewu ojii maka na achọkwa m nsogbu Emily achọkwa m nsogbu ya onyonyo ata egene ihe ọmịmụ ya nwa ama akpa esi agbanye ihe a m ga-eji ugbu a jee gbanye ya dịka ịpụ ọ kwadoro gị ya na ọ na-anọ nna m nwere ọkwa na ego ya ka ejigo ihe niile ka ezi ife mere onye ọjọọ ma nọrọ ebe a na-ekiri onyonyo onye na-emere ebe ya isi ike so na Jane onye na ya nọ n'ụlọ a ọ gbanwego ọ gbanwechala ihe niile nọ n'ụlọ a mechago ihe niile emechago m mechọrọ gaa mere okwu Jane dịka ịgọba kwọda ahụ ịgọba ana m agụzi Jane ya na ịchọ ịpụ gawa nọ ịchọ ịpụ m ụzọ gawa nọdụ ka ọ bịa jide ya ebe a Jane buru gị ọfụma ọsọsọ buru gị ọfụma ịchọrọ mụ na gị na-egwu egwu kedu ihe kpakọtara gị n'ụwa igwe were aka iji eri ji eri ede wee jekwanye onyonyo a nna sị m ka letụrụ obere iche na nwa nwa Emily anyị ha chọpụta ọ sụgbonu gịnị ọ nyụọla gị adị ya iwu ụfọdụ ka ị na-ebi iwu ụfọdụ enyere m iwu ise ka na-ebi iwu ụfọdụ ka ị na-ebi iwu ise ka ị na-ebi nke ọsụnwa gị ihe awụ nọ nwa ọ dị ka ihe emere nọ nna ya onye ga-eche okwu ya ọ kakwara ya mma ị mara na ebe na ọ na-abụ n'ọnụ ya ị ma nọrọ ebe a ịtọkpụrụ ebe a nwa nyefe ọfịfọ nyefe anụ ọfịa mmụọ ezi nwa ihe ọbụla masị gị na ya taa mee ya ha ọfụma na akwụ nke n'azụ mee ya ha ọfụma onye ka m chọrọ ịza mbanụ ụmụ na ọ oke n'ọrụ ịza ihe mba chere nnu ka m mee ya ka m mee ya ịma asịrị m isi ka m mewe ya maka ntonu nto ọ ga-enyerekwa m aka onye mara ndị enye m ga-aza ka idiza biko achọkwa m ịba na nsogbu biko biko ka m na biko ezigbo nwa Jen Ebi na kemgbe m na-achọ gị ka onye wụrụ mmiri a n'elu oche ahụ ị mara njọ gị maara ọ na-ahị gị keta ị ga-asị m mba njọ gị ma isi ọkpakọrọ gị ọnụ ị ga-asị m kewin ị mara ụma ị matara na ere oche anyị wụrụ mmiri gee m ntị mbọ si ozi gị nwa ahụ ka taa nwa mmiri n'elu oche ị ga-afụ ihe ga-eme gị nwa m ka ị mara onye mbụ fọkọrọ gị
obere chi na-emebi ike mụrụ ọdụ narị ebe a gbara ma gbatịa mụrụ ka mmadụ na ịkọrọ mkpụrụ mụrụ ka nke dị ebe ngwa bụrụ aka gị fichawa akpụ fichaa ya ka ọ na-ete pempempem ka ka golie tata na-ebi ya ngwa ngwa jen gịnị ka ị nyere onye ya onye goro gị na Onye m goro m ya. nne gị nne gị na ọnụkọ nke nwụrụ anwụ goro gị ihe olu jen ya o wee kwụ n'ọnụ ego niile nwanne m nwoke nwere nne gị nwere ike were butere gị ihe olu dị oke ọnụ a ga-eme afụga mana ọkpọkpọ ndị nna ha nwee ego ọ bụrụ ya ihe ndị na-anụ ọbara ka ọ ga-ejeje gotere gị a sị gị gift ya ọnwa ọbara nke gị ahụhụ na amosi nne ya amosi gị ma amosi ebe a ka ị nọ na-agụrụ m akwụkwọ nwa ụra m si ka ị na-emere nwata akwụkwọ jini mana akpọrọ m gasị ka enwe mfụ ga obi m na-ele dịka m na ọkụ mmụọ mana nụrọ m ọkụ mmụọ jen akpọrọ m gasị jen gee m ntị ọfụma mbọchị ọzọ m ga-afụ gị n'ụmụ na akwụkwọ anụ ife m ga-eme gị jen ị na-afụ onwe gị na-ajụ onwe gị ka onye dị ife a ịnụ ya kwuru taa bụ ka anyị si yie a na-akpọ nwanne gị nwoke mbọsị ọzọ ga-enwekpọ ọnụ ije eri edekpọ nwanne gị nwoke ọzọ nwa mgbe oge gị nwa arọ n'ahịa gị nwaanyị mbọsị ọzọ onye jaba tuna ma jibiri ba so bo mo ma jibiri ni mo ko la mo iko le lewa na bifu akpọla m ha wela na ha wela ngwa ya ha ụma n'ụwa ndo zubere Le mama. Batago. Batago mo ya. Nemo. Ko yiri na ya. Lọta. Yiri na ya. No na-ezi ike, John asị m na akpọ m. Ka m bụkwa n'ide sa. Adoma. Anọtala m. Chico. Ada we ni awon ayo. Unu rapa ada. Ma na ka o si eme. Hey. Akpọrọ m unu oku ihe ọma mere. Ihe ọma kwa. Ewetere m na akụkọ ọma. Akụkọ ọma kwa. M na-ekwu na ntị na-akọ m ụkọ n'ime ka o si eme. Ya bụ ịmakwa na onye ọkaikpe ka m ji kwulu tata. Mụ na ya na-abụ wee bekọ aka ọnụ wee dee na nnukwu ụlọ ọrụ nwanne m nwoke anwụrụ anwụ na ụlọ na ebe niile akụnụba ya niile dị iche iche nọ wee chịkọta ha niile ọnụ wee debie ya tata n'ọzọ gị nwa rasi nwa ịnọzi n'ofe nne m ewu na iji chi ije niile maka mụnwa ịmadụ ya mpụ ebiligo m ewuzi ya bụ na-ebutego m ike kịta ike temere ọnwụnwa ka m bụzi kịta ike temere ekwensu ị na-achọ ịgwa m na gị na onye ọkaikpe gara aga gbawa izu wee dekọwa ihe ahụ dekọrọ ọ ga-enwe isi
bịakwa na gịnị mezi ibu na onye onye isi ije mma bụ mmadụ ijere anyị ka onye isi o nwechaghị isi tinyejara ije mma mmadụ ijere ka isi na onye onye isi nne m ọgwụkwọ na George na achọrọ ihe ahụ mụ ha bụ Lizzy cheka ngwa okwu biko cheka ngwa okwu mụ ha bụ Lizzy chọrọ ya achọrọ m ya Georgina biko nsọmajụọ gị enwere ike isi na-efe efe na nrọ mba ka m jụọ gị maka anyị na-emecha ka onye na-efe efe na nrọ ihe ọma mmadụ ibe gị a na-adịghị mma n'obi iwu keke nwere ọbụla dị mma bịara ebe anyị nọ ọ na-afụ gị n'obi na-afụ gị ka ọkụ mmụọ na-ere gị n'arụ kenye nsogbu gị kwa napụ n'anya aka ka m bisala n'arụ ka m gba ka Georgina napụ n'anya ka m gbara naanị ya fụwa nga m na-abịa n'igwe ya fụwa anụ ndị ichefu na nwere oge mụtara nwa nwaanyị ichefu na mụtara nwa na atụkpọ akwụghịrị m ihe ọjọọ na-eme okwu akwụghịrị m ụlọ ihe na-eme wụ ihe ọjọọ chekwa ka m gwa gị ọsụkwa gị na-ata m osu ọ kwesịrị nke a o nwechaghị isi tinye jara onye na-arụ ọrụ ihe m chọrọ ụgbọala na-akwa Jane ime ericha ihe ị na-eme eri ebe a sị na-asa moto ịgbago na ruumu m kpụrụ akwa niile m nwere dị deti sara m mmiri ọkọ ịdọtịara m inu ife m gwara gị kịta mana brọda mana mmechakwa ihe ọ ka na-ere na-eme na kichin mecha ihe ọ ka ga-abakwa kichin mee ndị nkwesịrị ime Jane afọ na-asa gị ka ị na-amụ ka esi anyụsị mmiri onwe nke na-eme m nwe nke na-eme gị nke ngwa gị okwu ị na-asa m okwu m na-agwa gị Jane ke nwe ego nku Jane mma adọsị gị ya gee m ntị ma ị mere ife m gwara gị mma kpọchi gị n'ụmụ na abalị atọ ịmapụta iro nwa m ka ị mara onye mbụ Ramsey, ke ihe o mee Jen ihe a na-agba na ntị adịkwa agba ya n'anya gwa m ke ihe o Ramsey Ramsey kezi dị maka gị ji wọ bụrụ enwere m iko n'ebe akwụwa isi Chimo ụgwọ nwa m Jen nke chọrọ igbu ama osu onye here gị Jen onye nna ya kedu ihe ama osu a ji wee chi igbu gị na nkịtị ke ihe mi na Jen na-emekwa ịma na onye nwụrụ m si adị m emesi ike ọ na m jere n'ime kichin ka m kuru mmiri wee ṅụọ ka m garuzi ebe a fụzie ka Jen na-akụwasị efere nkụwa gị na-akụwasị efere gị niile abụ ka m jụọ Jen ka ihe mezi o ji akụwasị efere niile Jen na-aghara bọtụlụ eji etinye ahịa wee pịa m n'isi Jen na-achọ ọzọ ka m gbara anị n'obodo a Besi ịnọkwa n'ụlọ ama ọsọ wee chịchụrụ m nwa Besi mana ebe ọgbọgbọrọ ọdụgo ụta ịchọrọ ịdị nwa ọfụ mụrụ anya ji isi ụgwọ hichuo m onye rere gị n'ihe mere mmechi akụkọ m ji n'aka
mmetie ofaka ya narị abụọ ofaka ya narị abụọ ibe ya narị abụọ iri ya narị abụọ mebụ ya taa ka mmadụ ihe kpatara ya ọ bụrụ na metisi ya ichekwa ọjọọ gị na achọ ga-ekwu ihe ekwuru kpụrụ ya kpụrụ ya n'ebe akpa ogwe ebe a na-anyụ nsị ụlọpụta ịkpọrọ ya n'ebe anwa ịpụta were igodo ji akpọchi ụzọ kpọchisie ya ike n'azụ ya ebe anwa na-emanyụcha nsị agbanye mmiri mresịkafị imebi ya emechaa were ego m dozie ya n'ife gwa gị nsị gụwa gị ije nye ebe anwa nsị gụwa jọ oje ọkpọkpọ onwe m ege m nwụọ kapụ ga-esi wee dị nne m kwuo ọnọ ga-esigbu ya ụsọ ga-esigbu ya ọ ga-esigbu ya anụ ọhịa esi ọkọ ọdị jen ịmakwana ewezụga na ndị na-ekwupụta nyama na mpụta ndị ụka Gịnị mere ibere ebe kpọrọ m? Ịka ị kpọrọ m ka m soro unu gawa karịa n'ụwa nọ a na-ebo m ebubo dị iche iche n'ime nwanne m nwoke wee na-achọkwa akwasa m iko n'ike ọ dịrọkwa mgba nne m biko nyere m aka ka m pụta n'ụlọ mposi ya biko ma tutu ebe a nọ biko Chineke biko nọ na-enyere m aka ka enyi ajụ m ọdajija ka owe mmanụ na nne m ukwu si ọfụ ifurufo nri ebe ahụ ogbuwe mmadụ kemgbe akpọbara n'ime na ọ bụkwa ọnụ kemgbe isi ahụ etinyere n'ogbe nwere erigo nsị afọ ị ga-esoro m ma baa n'ime ụlọ m weta ego nne gị gị izuru were nwayọọ nwayọọ pụọ n'ezi butere ihe ọ ga-eri ekwela ka mmadụ fọ gị werekwa nnọọ nwa nwa gakwa ebe ahụ ụlọ kpọtụrụ ya were ya nye ya ka o rie biko jaji imeela ọkwa ihe ngekwu maka ngekwu ugbu a ka o wee mecha metuo onye gị ka nna nye gị ego ka anyị gawa nne ebezina akwa ụzọna antị jọji nye m aka gwa jen ka ọ kwụsị ibe akwa ka ọ chọọ ka anyị so ya bere jen ebezina akwa akwa ị na-ebe na agbụwa mmụọ ebezina jen lee nri kemgbe abalị atọ iri bene nwebe ife gaa gị n'afọ a ihe niile ego nwekwana biko jen ngwagwa m eziokwu gwa m ihe niile mere na m chọrọ ịma ihe mere nwanne gị nwoke ya si nwanne m nwoke mekwanụ gịnị nke o mere ọ chọrọ ịkwasa m iko n'ike agwara m ụma tijoji ịgwa nne m otu a agwara m ya mana ọ gere m ntị ngwanụ jen enyi na ezie ụlọ otere aka ihe ibe nri ihe nri ọ ntịgodi gotere nri a jen ịma ihe mere nri nri a rie m mefuru ego ji zụta nri a ka mụ na iriri nri igodi nri m ga-ama ihe m ga-eme ka m kpọpụta gị ebe a tijoji achọghịzi m ịnọ ebe ahụ biko m mefuru ego zụta ya m ga-akpọpụta gị achọghịzi m ịnọ ebe ahụ
bịa o. Nne m Mbesi, achọrọ m ka i jee n'ụlọ ogwe ebe a na-anyụ nsị. Jee kpọpụta amosu a, obere amosu a bịara na imebi afa m na nkịtị. Achọrọ m ka i jee kpọpụta ya. Ka m na-emenụ, a na-eme ọ dị ka a nara eme. Ọ chọrọ ka ndị mmadụ na-akpọ m nwaanyị ọjọọ. Na-emechu aha m na nkịtị na-abụ. Ka m menyere nne ya. Ọ dị ya mma, ọ dị ha mma ka m mepụnụ maka na ị ma na m na-eje ụka. Nne m ya nje kpọpụta Jane n'ogwe. Nwaanyị ọma amama afọ ahụ. Nne m ukwu imene. Mbesi, ka m jigodo gị. Abụ m ajọ mmadụ. Ajọ mmadụ? Mbanụ! Onye ọbụla si na ịbụ ajọ mmadụ, nke onye aka njọ. Ezigbo mmadụ ka ị bụ, ịdị ka ehube m onye dị mma ka gị. Enwekwana m nsogbu. Ofe ekwensụ abịara apụta m n'ụlọ. Mana ihe erere ihe. Imeela! Onye ji ekwu maka gị. Ezigbo nwaanyị. Jee kpọpụta ya. Nwaanyị akwentị nwere mmehie. M na-ejekwa nkwupụta ka mụ na fada akparịa m nkata na ndị mmụọ ozi Chineke ka ha fụ ka m si wegburu ezigbo mmadụ. Nwaanyị obiọma. Jane! Nke a bụ dibịa oyibo. Si na ọ gịnị na-eme Jane? N'ihe nyocha wepụtara n'ahụ ya, ọ na-eji nsị na akpọchitere ụzọ ebe ọ na-ekulife ume. Nke a bụ mebisi ọtụtụ ihe n'ime ahụ ya. Ọ ihe m na-ahụ. Ka ebe nke bụ ịgbachikwu ya n'ụzọ. Onye gbachikwanụ Jane n'ụzọ? Ọ bụ ọkọ mmadụ gbachiri Jane n'ụzọ. Ka eje mgbachi ụzọ ka mma ọ nwere n'ebe ọ na-eje, ọ naghị akwa. Dibịa oyibo, nwere ebe anya gị ga iji n'ezinụlọ a fụgotara nche ụlọ nwere onwe mbinye. Ịgbara flecha akọ mmanya bụ na ụlọ ebe Jane ya ga-arụ abụnyere gị nnukwute ntu oyi. Ịpụta ya osinụkwụ jiri ụgbọ oyibo ebe ha n'isi. Kedu ebe Jane jere jete mkpọchi ụzọ jete nke bụ n'ime ha mebisi. Ịfụkwa nwaanyị na-apụta m owu. Nne m, o nwere otu isi kụọ ya ihe ya were iwe ahụ gbara ebe ọ gbachiri nwunye ụzọ nọ na-ekulife ume. Ịkụ ihe na-enwekwa ọbụji ya ihe. Mgbanụ ịmakwa ndị mere na n'ọzọ na-esi ihe na-esichacha ya ụmụ ihe nke ọ na-aga ya na-eri ụmụ iti Jane ihe ya gbara bụ ihe eti nwere ihe Jane bụ ihe eti ihe ya asakwa. Nne m, ana m agbalịsi ike ịhụ na ahụ dị ya n'oge na-adịghị anya ka m na-abịaghachi n'oge abalị. Nsogbu adịghị ya. Ihe mara ihe m ya na m agbalịsi ike mmiri Jane ya na-arapụta onwe ihe ya. Ya kibele na mie goma. Sibesa gura na. Ya.
ka ego n'ime na-aga n'alụ Chijigo bịa kelere nri abalị. Atibesi mana kemgbe a kwụsịrị iji efere a na-amasị m iji eri nri, anaghị m anaghịzi iri nri ọzọ. Nne, kemgbe na-akwụsị ọdịka agwa, kemgbe na-akwụsị ihe anyị na-eme, bịa kelee nri mana ọ bụrụ na iri nri ị ga-adị mma. Echi ịmụ na agụrụ n'ihi na ị ga-eri nri ngwa bịa ka m chefu ọzọ tinye gị nri. Iji meda gị obi, ịkụbatụ n'ime ụlọ wetere m akwụkwọ m ahụ atụrụ egwu ka m gụọ ya chọrọ oge. Na m weta ego ga-adịghị m. Iweta oge adịghị m. Ka ihe dị na ya ego akwụkwọ ahụ mgbe niile ọ na-amasị gị ego ya. Ịma na akwụkwọ ahụ nne m butere m ya tupu ya anwụọ. Ọkwa ya mere o ji amasị m na-agụ ya ọfụma. Ọ na-enyetụ m ike. Madam, nne m ukwu Chukwu dowere m mkpụrụ obi ya na nchekwa ka nje weta ego. Awanka? Gwana? Ka iru gị dị otu a, kedu ihe ọwụ? Antịntị gị na-adị m mma, adịrọkwa m mma, eziokwu. Ọ gịnị mere? Adịrọ m mma. Ata maka na m ewerezi nne, ewerezi m nna. Ewekwa m nwanne nwoke nke m jere nwanne nwaanyị. Mere nwanne nna m ga-eji na-akpasazi m agwa otu a. Ọ bụla ọ na-emegide m na-akwụ m agwa otu a. Ọ dị mma. Chen, ma ihe mere m eje ka m hụ nwanne nna gị ka m gwa ya okwu mụ na ya ga-ekwu okwu. Enugo nya ka iwetuta obi gị ala o nwere ihe na-eme nụ ihe m na-agwa gị. Ebee ka ị na-agakwa? Mgbachie ka igoro wetuo obi ala lekọta onwe gị anya ọfụma. Enugo anọla nnọtere m aka ebe a mụ na Jenny ekwubụkwa biko ihe kacha m ị ga-eme ugbu a ime ka ọ banye akwụkwọ ka ọ bụ na mpe ya enwere ihe ọra wee nwụọ. Papa ya bụ nwanne m nwoke enwere mkpịsị m o nwere o ji were ya ewedoro agbaji kpamkpamkpa ya kpọrọ ya bụ tufu ọmụmụ. Ụmụ ihe nụrụ ndị mmadụ na-ekwu a sị na ụlọ ọrụ gị na ọ bụ papa Jenny nwanne gị nwoke ndị ashịrị gbaka ute o nweghị ekwu ihe ọ tọgbọrọ. Ụlọ ọrụ bụkwa ụlọ ọrụ di m ka ị na-akụ ihe a gakwa ha na-akọchisi ntị nsogbu adịrọ. Ọ bụrụ ọdị ya wụ ihe na-eche nji wee bịa ebe a biko ihe nji wee bịa ebe a ka ịgba mbọ fụ na etinyere nwa a ka ọ jebe akwụkwọ nsogbu ibe ejebe akwụkwọ biko. Nsogbu adịrọ ọ bụrụ ma nke anwa dịka ị gwagoro m ezi enyi m mmetinye n'ụlọ akwụkwọ ọkwa na ihe a ka m ji ekwu maka gị akwụkwọ. Jen, o nwere ihe mere nji wee kpọọ unu na-abụ okwu a. Ife nji wee kpọọ unu ka m gwa gị na-ejego nje mkpọrọ ọgwụ gwa akwụkwọ kwụkwazie ụlọ obibi ebighị ebi wee na-eje akwụkwọ ya na ya alaghachizi ụlọ akwụkwọ. Nne m ọma, ekele dịrị Chukwu. Ị na-eme n'otu a na-ese ọbịa nwere akpagbukwa m. Nne m nke ị chere? Daalụ ịgbanyere. Nne daalụ. Nne biko imeela. Ọtụ mmanụ na ihe eme ihe nke ahụ Jenny na ihe mere kịta anyị ga-aga ka nganyere gị aka ka anyị kpakọta ihe gị niile ọnụ onye nke ọbụla na-ezughị ezu ngwa ọrụ echi m egotechara gị ya. Nne m ọma
Nna akwado ka m bịa ebe na-edina ka m bịa kpọta gị ka ị bịa kwado ụlọ akwụkwọ ka ị na-eji ọkwa ebe anyị na-edina ka si na-ebutakwa ka mkpọ ọrụ ka ị nyere ndị m aka hazie n'ugbo bịa ụlọ aga John! Mara onye na-akụ aka n'ụzọ ahụ. Chetawo n'ime haya buliwo melu. Onye nkụzi nọ oche dịkwa eke ime anyị dị mma ndị bekwanụ anyị dị mma. Besi nne m ukwu aha kpọrọ m Jen. Ndewo nwada. Onye nkụzi onye a bụ nwatakịrị na-agwa gị okwu ya, afọ ya bụ Jen. Ọ nwatakịrị ka na-eto eto. Nna afọ ole ka etokwana? Ọ dị arọ 19 naanị. Afọ gị ọ gịnị? Jen Era. Jen Era ama m na ị bụ ezigbo nwa. Onye nkụzi biko achọrọ m ka ị lebara ya anya nke ọma, dobe anya n'ala nya ka nyere m aka. Ọkwana nwa m ka ọ bụ ka ịzụ ọrụ m ezigbo ọzụzụ ya eme ịzụsi anya onye fu ya echi ọ na-eweliri gị aka elu na-ewelikwu m nwa aka elu ama na ọ bụ nwa bara uru. Nsogbu adịghị, anyị na-enweghị nsogbu, anyị elebara anya ọfụma aka ọrụ anyị. Ọ dị mma. Jen gwabawa n'ụlọ o. Tụpụkwana ihe a bụkwa n'izizi na-adị ụlọ ma Jane, gị na-emekwanụ gị kogugo m gị alakizi m ihe na-emesi o zuole mgbe ọbụla gị na-ebekwa n'akwa onye ma na ịka ndị mmadụ mma na ụbọchị izu ụka m na-abụ nne na nna m ọ ga-amasị m ka unu soro biko Jen gị wakwa onye na-akọ gwara onye wara mmadụ ọga madam nke elu gị dịzi ụta ọga madam obi ga-atọ ọgụ ụtọ na ịbatara anya ha atụrụ anya gị sis ọ nọ n'elu oyibo nwa m ihe a na-amacha gị nnọọ sọsọ nnọọ mma ihe niile a biko onye a gị na-asokwa na ọ bụ onye ekwukwana ka ebe gị na-anọkwanụ nwata nne ejikwa m n'aka na ịbụ ezigbo mmadụ kekwanụ ka ime ụtụnụ
Dokwa ntị ihe nna chegwa ụnọ na-abụ ọ bụrụ na unu ruo n'ụlọ akwụkwọ unu ejisi ike na-agụ akwụkwọ ụnụ ọfụma ịmara ihe onye ọbụla ga-abụ bụ na nwatakịrị ka eji akwadobe ya ya bụ na unu were akwụkwọ ụnụ kpọrọ ihe mgbe unu ga-agụsị ya ụnụ afọ onwe unu na nnukwu ọkwa ana m egorinu nne m ọkwa ime ebe nri na-adụ otu m ji eme ọnụ ọkwa ifo nwaanyị m ga-eji maka gị wee ji ala bekee ọzọkwa Nwa m nụ na nkọ ka ị ga-esi na-agụ akwụkwọ gị. Nna m, ihe niile na-aga nke ọma. Otu ọcha m ji eje mba oyo nne ya ama m ihe ikwu ime nne m nke ihe na-agụkwa n'ụlọ akwụkwọ mahadum. Nne m na-agụ akwụkwọ ndị na-ahụ maka ndị na-eme iwu. Ndị na-eme iwu ụmụ agụzi otu ihe achọrọ m ka na-agụsi akwụkwọ n'ike ka unu wee mara ịga nwere ka anyị gụzikwara gesi ntọala ụmụ anyị ndị gụsi akwụkwọ ike. Nna m, anyị ga-agụ akwụkwọ ọfụma. Ada mama ya oyiri nne ya ọcha m ji eje mba ọ bụrụ maka gị ama m ihe pụrụ ime ka m gwa gị eziokwu ịma mbọsị ị ga-agụcha n'ụlọ mahadum a wee pụta nwere ọmarịcha ihe m ga-enye gị mbọsị ahụ. Nne m ahụ gị n'anya ọzọzọ na-ekefu na efu nna gị n'anya. Nna m ịma na ọ bụrụ ahụ eziokwu ịma na ahụ unu na-abụ n'anya nke a bakwana n'anya ukwu. Jane, gịnị na-eme gị? Gịnị na-ebere akwa? Jane, gịnị kpata si ebe akwa? Na m dị mma. Jane, kedu ihe na nne ebere akwa eri ụnyaahụ niile? Ihe na-esogbu gị achọrọ m ịma ọ pụta na enweghị ezinụlọ a n'anya. Nna ọ bụghịkwana ya n'ọgịnịkwanụ mfọdụ m si eme na ezinụlọ na ọ na-echetara m ihe m chefuru echefu. Nne m kekwado ihe ichefuru ihe nke ezinụlọ a na-echeta gị. Nne ịma Jane nne na nna ya tinyere nwanne ya nwoke nwụrụ n'ihe mberede okporo ụzọ kamgbe mgbe ahụ otu a ka o si emezi. Mana Jane ihe ahịa na-ekwuru ọ bụ eziokwu. Ị nwere nwanne mpa ọ ikwu n'ibe? Nna, enwere nwanne m nwaanyị mana ọ bụ nwanne nna m. Ọ dịrị mara na-eleta anya ọfụma. Nna m agakọ n'ebe ahụ ndị ahụkwa ndị obi tara mmiri onwere onye na-elesi ya anya sọsọ ya nwa n'onwe ya. Nke a pụtara na afọ tara ndị a mmiri. Eziokwu afọ tara mmiri. Ewekwana iwe kedu onye obodo ebu biko? Na-abụ m onye achị nke nọ n'ebe nke dị n'Oji River, Enugu steeti. Jane, kedu afọ papa gị? Afọ papa m Maazị Era nke nwe Era Global Company Limited. Maazị Era nke nwe Era Global Company Limited na papa gị ị na-akọwa n'ọnwụgo ọ dịghị na ndị dị ndụ. Obi nke n'ife ọ bụ John! Nna m kwuo biko nwere adịghị anya ndị ọrụ ga-etinye ahụ ịma m na nwa ọmụme nna meta biko mana mụrụ anya mara ihe na-eme
Once again, you guys are highly welcome. Thank you. There's something I want every one of you to understand, that the Ramsey you are seeing now is no longer the Ramsey you all used to know. Guy, I want you to understand that my new name now is Obere Mami 3 All. Top of money. When you're talking with me, let the topic be of money. And you worry, girls. You guys should be ready to twerk your ass out. Original dancehall. Why you not best man? Baby, one is loaded. Just wanna spend it on you. Just wanna pop it on you. She want turn up the light. I got the power and I got all the might. So me turn up the stage and me turn up all night. Who be the bear where they wine like a maga? So bad man to ask them so who born the bad maga? So me tell her say your mother and your father be the maga. So me tell her say your mother and your father be the maga. She the boss of my mind. That's the girl, she won't turn on the light, yeah. She won't turn on the light, yeah. On the low key, shake that thing on the low key. Now you they drive me crazy. The back I gone crazy. Check out the water bum bum. See this girl, she a lick it on down. Why I'm biting on the chop up, chop up. Ooh, me want push. See my baby girl, she want push. I like the move, cause you know why he ain't too good. See this girl, she be badass, yeah. The way she dance, she be badass, yeah. Your dance step, baby, follow me, make we count the steps, round the step, cool. It's a Friday night, yeah. This girl, me no feel alright. Me no push, me no take a high. Me no kill this girl, me no feel alright. Cool, it's a Friday night, yeah. Me no kill this girl, me no feel alright. Me no push, me no take a high. Listen, that kind of plenty here we dey do. We just a cool road, that is just the truth. Step on the groove, you go know. I'm on that is just the truth. Just like Come on, man. Keep us in Canada. Can you send in there, man? Can you send in there? Can you do anything, man? Only when the man I'm in and do him, so man, not to go in and family not the belly. We also need to get back. Don't get the moon at Sebapo. Kine kukama mena. Ini kwada. All the kina was mini no kuto. All this all cause a dream kata. Kete unje gwando imena fana balani na mgwa hana ba. O we cause ada nanti na buto. Emna chegwa gina wona ule na fanya keta. Ula nine ma ego nine no na ka obuzi na fam called keta.
kwesịrị na amaka isi ekwu ọgwa m okwu na abụ m big boy kịta akpatago m ego iso na-emebi gị nsị gị ma iso na-emebi gị gakwa ndị ara Igbo juru na gasị n'ụlọ pụọ mgbe ị batara n'ime ụlọ kpọ m che na nke ịkpọrọ m ka ịkpọpụta m iro bịa gwa m na enwere ihe nke ịfọrọ bara gị anya na ngwa okwu ka ọ bịa kpatụsa gị aka ndị ebe ndị dị agha onweghị nke ụta ịgwa nke wee eziokwu nwa iwe ana m ekwu okwu maka na nkwu okwu nwere mmekwu ihe na-adọrọ mma abịakwana n'ụmụrụ ebe anyị nsogbu ọzọ akọkọ onwe gị ọnụ ka m fọgị ebe ọzọ ka ime onye nna m ọka ị na-agwa ogwu otu a onye na nke otu a nsogbu adịọ dọkịta gwa m ihe na-eme nwa nwaanyị ada gị anwụla Chineke nke ukwuu anyị ọnwụ ebe anụ ihe dị ike mewo akalaba osisi m n'aka aka gawo n'ike mma agatawasịga m n'obi ofu mkpụrụ nwa nwaanyị eli anaghị ọ dị isi na na ndị ndị ọzọ ka akụtara m n'isi ọnwụ ịbụ onye ori ọgwụ mmadụ na-atalụ gị mba ele na nwa m ga-eji soro ibe m wee jere ọmụgwọ ezi ihe m na-eme nye ndọta na-edezi m gwara mene ya n'anya ọnwụ ịbụ onye ori ịdọgọ m nwa gị ya ka na-agbakwuru ezigbo onye mmeri nyere ebe ị nọ ọnwụ imene m arụ ọmụma dịrị gị na mkpa Helen Casey. Helen agwara m gị na ana m abata ka ezi ihe mere ozukwala amakwa nsị na nwanne gị nwaanyị ahapụla ị ga-atọzi a na-ebe akwa maka nwa ya megide ka isi buru inye gị n'aka na-ebe akwa ozuo na akpọrọ m Helen agwara m ya na ana m abata ka esi akụkọ m na-anụ ọ kwuru ụbọchị Chineke weta Chineke a ga-abakwa nchukwu ọgụ nwa m iduzie m ka m jụọ n'onye anyị emekwa gịnị kezi onye m ga-enyezi ihe m gotarala Helen ozuona emekwana kemgbe nwanne gị nwaanyị hapụrụ nna gị enwetabeghị onwe ya ọ ka na-eberesikwa akwụ ya ya bụ na ọ bụrụ na o jerụpụta afụ gị n'ọnọdụ ya nọ ọkwa obidokwa n'isi ọ ịkpa ya su ya mmụọ biko obi agbaghala m ome ka nna ya ozuo na nwa m nne ndebekwana gị na-achọzi iju oyi mba ka ị gara enu ozugbo ebezina ise ozuona na ọnwụgokwa na ọ bụ n'ọnwụ na ọma nchi ya tazikwa dekwa okwu nwa m ozugbo gakịga n'ime ozuona ka mụkwana nwa nwaanyị jee ka nwekwana ya na atọbi nwa m alọtakwana m hello Jen nna gị dịkwa mma nwa m a sị nke abụ mmekwanụ ka ị marụ na nwa m nwoke bụ Tobi o si ala bekee wee lọta ihe mee na Jen ewekwana iwe ịma na ekwesịrị m ịgwakwanụ gị maka ya bụ nwa m